ife a ụdara dị n'ezi ọka isi ọfịa ife a ụdara dị n'ezi ọka isi ọfịa ọ dara after 4 days o ji were da after 4 days o ji da wee kpọọ onye dọma kwọrọ isicha ụdara so the boy akwọrọ isichazie ya ọ na-akwụ ebe nkara na-aga before ya na-amakwazi ebe ukwu ụdara adị wee manikwe wee kwụrụ ọtọ ukwu ewu ife a na ndị mmanya na-abịa enenegasị ya after 4 days ọ dabi n'ala onye dọma bịa bedi isichaa ya na mbara o mere na mbara be Festus Okoye n'ezi ọka isi ọbịa ka o mere so ụdara after 4 days ka ọ kwụkwa after 4 days ka ụdara ebe a na-ebeji isi nka na-agasị mmiri n'ala ụdara were manikwa wee kwụrụ so ndị mmadụ na-abịa enenegasị ya so nke a abụrụ